niile ndị ezinụlọ gbakọta ha maka mmetụ ụka nke ga-agbacha ahịa pasa. Onye anyị na-akpa bụ ọkụ egwu otiegwu ama na mba ụwa niile. Ọ ga-aka mma na m hapụrụ ya ka o jiri aka akọwa onwe ya, ka m kpọbata ya ka ọ kọwa onwe ya. Kesi gwa ha onye bụ nnọọ Igbo yewa wezuonu ka dị mma. aha m bụ KCEE, a na-akpọkwa m KCEE Popo, mana ezigbo afa m bụ Kingsley Chukwumwike Okonkwo Amụmafuri na Anambra Steeti, ndị Ahịara Local Government. Ebe aka m si mata but emekono na amụrụ m Lagos na m na-agbakwa na-asụ Igbo, so ọ bụla m sụsụ Igbo m taa biko na-enwe anyị nabata gị. Igbo gị dị ezigbo mma, so nke abụrụ nsogbu. Ị na-ata ya ata isi ike. Dịka isi kwuo ịbụ nwa afọ Igbo, enwere ọtụtụ ndị na-ewepụta n'afọ Igbo na-abanye na ya, mana tupu anyị abanye na nke anwa, gwagodo anyị maka Limpopo n'onwe ya, ya bụ egwu ụwa ji mara gị. Kedu ka isi chepụta ya, ka ihe bi n'obi mgbe ị na-agụ egwu a? Dịka isi mara, mụnwa creative person, so ọwụ egwu edede ọ na m tarụla dị egwu nọ na ịnọ na studio na-akọ ka anyị ga-esi egwu ga-adị sharp. Eme nke izizi ọ naghị abanye, eme nke ịtọ ọ naghị abanye. Party producer ka ata ya ihe dị etu ọban, ihe ndị oyibo na-akpọ ọban. Ebido ipikere piano, ọ na-abịa pịam pịam pịam, m wee tie owo ewo no nwayọọ nwayọọ na-apịkọsị na-etikọsị m ife egwu eset ya. So oge m mechara dị egwu wee sendịara my brother money ọnụ egwu chọọchị gbasa mmiri egwu ebe ọ nọ, sendịkwara my manager then. Onye ọbụla dịcha happy. So oge m na-arụrụ n'ụlọ kpọọ Igbo ka m si mba nke ahụ the answered prayer. Ka anyị kwara ka ji gbasopụrụ ya chọọchị agbasa. Chọọchị gbara n'izu maka nke a bụ egwu ruo taa ọnwụ ebe a kpọrọ ndị mmadụ a ga-eyipụ akwa nke dị ezigbo mma. Kedu ka isi banye ịgụ egwu? Bidoro na nwata ka ọ bụ mgbe itote ka ọ banye na ntụnye? Dịka mmadụ ikwu eziokwu, oge m nọ secondary school ka m bidoro na-etinye interest n'ihe gbasara ịkụ egwu, mana before then ihe m na-eme bụ sọka agba bọọlụ. Ahụ ka m na m ga-esi buba dịka m na my dad wee DJ, ọ na-ere rekọd kaseti ha na CD ọdụ mba CD adron rekọd kaseti. Ọ na-agbasa skulu m na ọrịa na atọ na-ere dị afịa. So oge ahụ ka interest ahụ na bido, so gbakọta bọọlụ na-agbagba m na-agụ agụ etinye ebe a. So ka a na-eme ya, m fọmkwa group na Jegule then a na-eme nwayọọ nwayọọ. Anyị winye contest a na-akpọ Star Quest. Oge anyị winyeziri nke ahụ, ego abatawazie nsizi okay, bed at hand is kakwa 20 million n'ọfịa. Ma achọwazie the music chụpagide ya na-eme ya nwayọọ nwayọọ. Ruo kịta 22 years down, I can eme ya. So I'm gwara m bidoro 22 years ago, nwere ike isi bupụ m n'ọnụ ugbu a. So to me, ọ bụrụgo part of me, part of my lifestyle. So ana m eji egwu na-ahụgodi ụlọ m na-eteta ihe m na-echewu ka m ga-esi dị na-emeta mma na egwu m na-eme to be better. So okay, that is mma. Mgbe i bido, o nwere ihe ndị ị ga-echere ka mgba ka onye ti egwu? Na mbụ ofu abụọ bụkwa kedu onye ị ga-asị ma ọ bụ ndị ị ga-asị kacha kwado gị mgbe ị na-ebido? Ọ ga-enwenata ndị ma ndị da enwe ike ịrụtụ aka. Ọgụ na ndị na-adị mata oge a na-edo ka nkụ n'izizi ego ga-eji bido ebido na nwoke nsogbu ego eji abịa studio ma ọ bere little bit nọ na Dunle mpe na man na-ere restaurant ka restaurant ka ọ na-ere ka o ji pam na-abụ ọrecha kaseti check ya profit and ihe dị ya onwe ha. So ego ga studio bụ nsogbu. Then my parents n'onwe ha
adị Russian support, you know, n'ihe a na-eme because that time ndị na-agụ egwu ifucha ha enwe dada and SS osi ha na-ese onwe hụ any parent ga-asị nwa ya ngwa bịa gụwa egwu, you know, so ọ dị to a little bit difficult because m pụọ that time gụcha bata ha eke ma agbụ nwa na bed before ihe na-eme 2-3 days m apụkọ so oge bidoro like that ebe m gwa one of places gote ego mpa masị ịmasị Anambra ma ọsị ogene isi na-egwu ka egotara ihe a 20,000 a week a na-enye m oge ahụ nso ndị go circle condom ga-atọ campus, you know, mụ na Idris ha Two-Face ha there is plantation oge ahụ ha pụtabe sef ncha ka upcoming then, you know, so nwayọ m na-agụta ego that time oge ahụ ka family bịara support wa then my mom onye m ga-aga echefu ọ na-asọpụrụ karị m si n'azụ so m so transport m na-eji wegharị, you know, so those were the challenges m nwekwa, you know. Then ajụjụ gị bụ nke bụ ahụ kedu ịzala m ya maka ịzala m na ọ bụ nne gị bụ onye kwadoro gị nke ọma nke a dị mma dịka ị na-aga njem ịma ihe igwu bụ njem ịnwafela nke mbụ nwafe nke abụọ ihe anyị hụrụ ka m kwuru mbido dịka ka isi kwuo na ịbụkwa ezigbo nwa amaala Igbo bụ na ụda egwu ga-anọtago ụlọ nke ndị bekee na-akpọ high life. Kedu ihe mere iji ịmago lecha anya ụwa niile a nwere ndị na-eme nke a na-akpọ hip hop ndị na-eme R&B, Afrobeat ha ncha dị mma ma nke anyị bụ nke anyị dịka isi nọtụ ụlọ now kedu ihe mere iji nọtụ ụlọ nke kachapụ iche bụ na mbụ nchịkọta egwu abụọ gị bụ cultural praise 1 and 2 na-atọ ka mmanụ aṅụ kedu ihe mere iji nọtụ ụlọ dịka isi kwu mụ egwu ego m gawa niile onwe m ga-etinye ụkwụ Asia, Europe, America, African country agago m ịfụ paspọtụ m otu a nna gị ife na-amatakwa ihe dị ije so ife ndị dịka Pupa egwu ha na-akụ anyị anụ ife a na-asụ mana ejidere egwu ahụ jisie ya ike na egwu ha na-atọ ụtọ ma kụsa flavor mụ eche ya so na-akụ egwu highlife ya atọ nwere unique sweetness nọ na that highlife music so m na-eche ya mgbe agwa onwe m na 2017 si mba m ga-suspend go the egwu hip hop and other things in there I can focus on, you know, egwu highlife mgbe mee one album a na-akpọ Instant Conference na 2017 ga-atọ na East mechaa the whole time mefu ego ni almost 50 million Obanya small one thing my bruise of the first but them then give him up lose him up just tinye push na ngana pressing hanaga so before mkuze that cultural praise you know you buga am there will just they come to phone easy my dad will so good now na community every now and then my the gospel ones my the non-gospel ones my fella how every old song so it's like chikote even there you know can put anya this generation can form more a connect you know so them the can try and go try matanka you know so oge mere the volume 1 or the can movie but the dream drop there even the na-elelu m egwu na social media na online I got a the Igbo has 10 minutes to come now. My generation, I had 2 minutes, 2 minutes plus 2 minutes. See how from car you release me to a my generation. You know, so sometimes I didn't make me his okay, how is it, Igbo? Before I had take on the next day, boom, up everywhere, worldwide. Now video, my Japan, my every part of the world, my China, I even an send video, and I just so excited. And then the numbers na screen on abago ndị na-stream egwu number na-arị per second si amba ka dịche so ọwụ họzi source egwu ndị Igbo ndị Yoruba ha ma ndị Delta everybody when ebe ga-aga ịkụ egwu this December now self everywhere can go you know and we go see that thing in chair before the power of the music the language or music how maka language you know, no matter the language you use
Nchetra oge ya Willow bịara gọrọ anyị abụrụkotu ma ama m ihe ọ na-akọ mana anyị ncha gbara onye ọbụla na-agbọ na-arịgoro n'ọkada na-agba egwu all the power of egwu. So mụ gara Dakar like 2 months ago na Dakar. The surprise, everybody are not good. You go, yeah, I know English first of all, not to talk of Igbo, but they were so excited. Now I know the Igbo. So the power of music, the reading, the melody, and the percussion, and they were my Korea live, not digital. So those my Ogene boys, of course, shout out to them. Those ones, hand on even them choir live. So I'm not the organic. So that's the uniqueness about that sound. The fact, not the organic, who can happen in a computer. So most of the people in Africa today, most of them got me, some of them okay, some of them to a village, very boom one another. So that sound awakened a lot, watch it out a lot of people think. So it was easy to penetrate them. So I'm excited now. But and I may give up because I have come down to for some time before I met the normal hip hop and the before. Okay, no, Ima Igbo say Ahioma Ererunge. Nke a bụ ezigbo ahịọma maka ọdụla m ụlọ. Adị m eji egwu ha abụọ in particular, the two projects. Mana ka njọ gị dịka imegoro nke mbụ mee nke abụọ. O nwere ihe ọzọ na-eme na nso nso a, o nwere ihe ị na-emepụta anyị kwesịrị ịtụ anya ya. My cultural praise I am till 5, till volume 5, now December darurana. Him neme wo onwe egwu nke neme nke ahụ mkpọrọ cultural praise. Nke a neme na wo cultural vibes. N'ezie the next few days ga-apụta. Him mkpọrọ wo cultural vibes. Maka na ọkwa some of the old egwu we attached as chikọtakwa ya dịka m si mee cultural praise, because I had some new thing to it. So all here Uchem si made this period, just bring back some of the older songs, reawaken the songs, near my own flavor, my own style. FM now, so I'm gonna release a new album in the next few days. What our cultural vibes. So cultural vibes, or there about 6 tracks. You got no Oliver Coco, I got no Michael Jagger, I got no Renta Brothers, Warrior, Sadebe, a whole lot of those old songs. So and get you for had that because the whole family Naga, no, now connect everybody to make sure that Hanyam approve and their blessings, So nga say had that na in approve in Bundia. Because no who changes in make it run creative work for now as a creative man sometimes really work in my effort. So at this point in my career I change made a lot of remixes of those old songs. So FM them now. So when Anya onaga no oda he no the jai man or mix can do. Una lele he KCEE. Also, anyị chepiri ya na cultural vibes na-abịa dịka ma ihe bụ BBC News Igbo ị nwere ike ịchọta anyị kara anyị Instagram na Facebook nke BBC News Igbo. Okuke na ụgba anyị na-agba ozi bụ webụsaịtị anyị www.bbcigbo.com. Tupu anyị achịkọta ya, aka nwere m ntakịrị ajụjụ ndị ọzọ dịkwa mkpa ngajụ KCEE. KCEE, gwa anyị ka isi kwagodo anyị magụ mmadụ nwere ebe si nwere ọtụtụ na-enega anya na dịka onye nọ n'elu mana mmadụ niile nọ n'elu nwere mgbe nọ n'anya enwere osi bịa nwere ike ịkọwara anyị otu njem esi bido tupu iruo n'ebe ị nọ ogogo ebidokwanụ m dịka ọtụtụ ndị si bidokwa na mụnwawo nwafọ Igbo dịka m si kwuo mana amụ m na Lagos mụkwa m na Ajegunle bụ ghetto, amami ha na-akpọ ghetto n'Igbo. Ghetto wee okwu na ebe ndị eji họcha ihe a na-anọ ebe a ka a mụrụ anyị eto ebe ahụ mana family m si pụtawo ezigbo family ha zụrụ anyị ọfụma bụrụkwa family na-atụ ụjọ Chineke family pastor nọkwa n'ime ya
you know, so the way is why I n'ụzọ nke Chineke. So if ọ bụla m na-etinye uche m, you know, na-etinyekwa Chukwu n'ihe m na-eme. So dịka Chukwu n'izizi, the pressure and the challenges every young person enwekwa ya na mana ofu ihe mma wụ na o nwere believe onwe as Kingsley Chukwunwike or as a person na m ga-succeed. So that believe ihe m ji na-aga ihe ọbụla m na-etinye aka m na-afụ ya na ọ ga-enyere m good results. You know, so kwagide m like that na-aga gakwa school ka ụmụaka niile gakwa school, you know. When yesterday mụ na nwunye m nọ n'ụlọ my brother ya na-amụ na a lot of people got school when they na-agba first na-esu nwa n'iru oche gbagi first gbacha first niile na so ha hụrụ anyị mfu ka anyị now even taji ha ga-atụ. So ihe m na-atụ ịkọ akwụkwọ dị mma mana everything abụghị maka akwụkwọ depend the mindset gị if chọọ, you know. So oge m na-eto success with him achọ me, you know, because my environment was very poor. So I wasn't comfortable with my environment. So him nature go okay, come they say happen this environment. So game put in the environment. That mindset I achọ me gachi azu to the environment. So those is the keep going every other day. They push him. So otum si to normal way like every other person, you know, but my success was the grace of God, and secondly, the belief, you know. Nke dị mma, ịma ihe kwuru dị mkpa, ọ na-aka mma mmadụ ịma onwe ya ma buru ụzọ kwado onwe ya tupu ndị ọzọ akwado ya. Eweziga iti egwu, o nwere ihe ndị ọzọ ị na-eme dịka i kwuru, ịchọghị ịnachi azụ ebe isi. O nwere ihe ndị ọzọ ị na-emegasị mago isi emepụtakwa ego yeah, ana m emekwa otu ihe ndị ọzọ dịkwa n'akụkụ dịka some people ga-amakwa enwekwa hotel somewhere na island na Chevron, nwekwe some other apartments and shortcuts, you know, nwekwe some commodities anyị na-emekwa dịka anyị na-ere ma tomato ha rice ha sweet corn, all those things. Nwekwe nke ọkụ latest I na-ekwe I announce very soon, you know. So and the TNC aka no me ndo all the kwampa because mara wrote ụmụazị have ihe ga-eji zo ụmụazị na papa ụmụazị ka bank na bịa ọ dị ka ma ihe mbụ n'obi ịma ọtụtụ ndị mmadụ to social media dị ọkacha iburu onye ama ama akụkọ na-adị efegharị ka esi anụgo nwunye ọmụgo ụmụ kedu ụmụ ya kedu nwunye ya ọka ma na n'ọnụ onye na-ekwu kọwara anyị maka ezinụlọ gị ezinụlọ gị onwe gị. Alụgo m nwaanyị otego m ji nwaanyị 11 years ago ka m nwaanyị jidekwa ụmụ atọ taa birikwe n'udo na ọṅụ kemgbe m si nwaanyị ife niile anyị na-emewu na ụzọ ziri ezi. So mana mgbe m nọ nwaanyị intention ka m ji wee ya na social media ka ndị mmadụ sara nne nwoke ahụ mana the celebrity for anyị na-eme siri ọ dị too much and ibupụta ha anya ịma na enyego onwe gị sacrifice egbusa gị. So mburu ụzọ wepụgodi ya ka m nwee ike idozi obodo dozie ezinụlọ m ike chọọ ezinụlọ siri ike before ha na-abata because mepere ha ụzọ abata aghasasị everything. So I'm excited na kita mụ na ezinụlọ anyị dị strong, anyị dị okay. Onweghị gwara anyị kita ma nwunye m ma mụnwa ma ụmụ m anyị ncha dịgo strong to face the whole drama na-eso the whole drama. But mụnwa wo a happily married man, you know, with ụmụazị atọ. Ekele dị Chineke. Dịka isi kwuo ịma anyị bụ ndị nta akụkọ, anyị na-achụ nta akụkọ, anyị na-achụta ya. O nwetara ka isi nụ na nwunye gị na nne nwunye gị ọ latụrụ mmụọ n'oge na-adịghị anya. Amaghị m nke a bụ eziokwu, ọ bụrụ na ọ bụ eziokwu kedu ka obi dị gị, kedu ka obi dị ya, kedu ka unu si nọrọ ugbu a? Ọ ife obi mwute ọ jọsọ mee kịta otebe few days ago maka ka mkpụrụ obi ya na ndụ kwado ọ bụ ihe nyere anyị obi aṅụrị. I am draw happy because
my cow young woman having to try to be much, you know, about it, man. Chukuna makosi me. Anyị rapụrụ ya n'aka ya. Ihe m na-ekpe ekpere wụ ka onye anyị obi anyị ga-eji dibe. For nwunye m wụ direct nwa mama anyị bịa na-ekpere ya ekpere nọdebe ya na-eme sure na ọ dịghị izi ka ama m ọ dịghị izi ihe gbasara nne. It's a big deal. So ihe m na-ekpe ekpere wụ ka Chineke nye anyị nyekwa nwunye m obi anyị ga-eji die this terrible loss. Ise. Of Maya. Ihe mere eme eziokwu. Ise. Anyị na-etinyekwa aka ya ka Chukwu nye udo n'oge anọ. Ihe ọzọ m ga-ajụ gị bụ ma ọtụtụ ndị mmadụ ma naanị otu nwanne gị ya bụ Imoni. Nwere ndị ọzọ anyị na-amaghị. Nwere ihe ma anyị amaghị ha. Nwere ike ịkọtụrụ anyị. Ụlọ juru eju. Okay. Mụnwa tọrọ mmadụ tọ Imoni. Anyị dị asaa. So ụgbọ mmadụ niile na-like nọ na social media. So some of them are not interested. Na nke ikpeazụ onye ọbụla mapụtawago. Some people like wago kia. So initially ụgbọ mmadụ niile tinyere interest. So what any particular, but some point anyị jiri ja na-egosi ihe gosi too much wụ na ma anyị nwa ka anyị si aga security and ndị ọzọ. Some of anyị onwere anyị posturu my mom na-ewishi happy Mother's Day ndị ntọachi iji tọrọ ya. Ofu onye n'ime ha pụtara gba ha ma gwa anyị na amarụ na nwaanyị abịa ebe ahụ mmanya. You know, since ahụ ka anyị ka akwụ ụgwọ security bụ na, you know, imagine ọ bụ na anyị egosi ha ndị mmadụ nwere ka ha gaa ama. You know, so sometimes ụdị ndụ anyị na-ebi inwe ike ọ na-benefit ndị be anyị sometimes tinyekwa ha in danger. So anyị na-try balance ya ọ bụghị any other reason. Ha ncha na-eme ọfụma. Anyị had the four girls. Ha ncha anụgodi nwụchi ụmụ. Everybody is successful. You know, anyị nwa the three boys. Our senior one we passed on Abuja. And one quite too much. So we're happy family. I make high together. We love the quadrille. So there's nothing. All I'm money on Ihuano as you know. Black people as famous people. Okay. Nke a dị ezigbo mma. O nwere mgbe afọ 2017 iwepụtara ozi na ị na-abanye n'ọrụ ndọrọndọrọ ọchịchị na Anambra steeti. Ihe a bụ akụkọ wuru ewu. Ụfọdụ nọ na-ajụ ma egwu ka ihe a bụ eziokwu ka ọ bụ akụkọ ụgha. Nwere ike ịkọtụrụ anyị ihe mere obi gị ji gaa na ịbanye na ndọrọndọrọ ọchịchị ọkachasị na ebe isi ya bụ Anambra steeti. Dịka mmadụ ikwu eziokwu, oge ahụ oge m chọrọ irelease egwu. So si ka ndị a dọta attention ndị mmadụ. Mean and nkwukwara then, after the whole thing. Mana ka m eje ọ na-akakwa na-amụta. Mana ebe anyị kwụ kịta ọ na-eme na anyị bụ a politician, ọ dịrọ na ma agenda. Mana itinye uche na itinye ọnụ na itinye anya n'ife gbasara gọọmenti wụ nke bụ na iwu na-eme. And anyị nwetinyewego ọnụ ka ndọrọndọrọ ọchịchị Jos na Anambra. Anyị nwere a lot of aspirants bịachara n'ụlọ anyị bịa pay court visit. Anyị hosuchara ya jụọ ha ajụjụ ka ihe unu ga-emere ndị be anyị ndị Anambra, you know, because anyị awụrọzi ụmụazị anyị etowe. So anyị dịrị make sure because ihe anyị na ndị be anyị from our pockets is a lot. And anyị dịrị make sure na ndị anyị tinyere there ga na-emekwa ihe ga-erute ha ka everything gara na-esizi from individuals, you know. So uche anyị dị na the movement na nke ikpeazụ a to make sure na onye ọbụla na-aga n'ihu ọrụ ahụ ga-make sure na o ga-take care of the people of ndị be anyị and at large even federal, you know. So icheck na SARS afọ na youth during SARS onye ọbụla mụtara gosi that energy and I have to go now. Our unity can actually make a difference or make a change. So now, and I'm an anyway politician, honestly, but
there is no way I get in your politics to make sure that my people are also happy. Because the fact I'm the happy, I want my people are not happy. The pressure from me, and I get in on me can weigh me down or make me become poor. So, and I don't want to go back to where I'm coming from. So, use the create tools to lay down to make sure that what politician and easy and help us. Ndewo, daalụ. Ajụjụ ngajụ gị yitụrụ nke ịzapụrụ mana ọ na-aka mma ijide ihe aka jidesie ya ike. Ka ala Igbo dị ugbu a ịmaga ọ dị ka ọtụtụ ọgba aghara na-adapụta katakata na-adata, nwere ike inyetụ ọnụ n'uche otu ọ ga ka esi izitu ịmago aka anyị bụ ndị ntorobịa, anyị bụ nwere ike ezi ihe ndị a ugbu a. O nwere ihe n'uche gị ị ga-asị nwere ike ịhazitu ọtụtụ ụmụ ihe ndị a gasị nọ n'ala Igbo? Ihe nwere ikwu na nke ahụ na dịka nwa afọ mbụ ala Igbo adịrọzi bụ ọgba aghara dị esi n'elu osi n'ala. Achọghị m ịkpọ afa mana ihe mere wụ na anyị na-ediri chịkọta onwe anyị ọnụ ka anyị pụrụ n'ofu ebe wee kwekọta n'ofu ife dozie obodo anyị. Because ala Igbo dị mma, ọ ga-adịrị na gị dịkwara anyị ncha. Anyị gasakwa ya, ọ ga-agasị anyị. Otu a nọ na Lagos, enwekwe mgbe ikwu n'ibe nọ ebe ahụ. So ife ọbụla mebiri ebe ahụ ga-emesakwa m. Enwekwe mụ nọ ebe ahụ. So m nọ igodi na Kafanchan, nọ na America, anywhere m like nnọdụ, ala Igbo gasa, ọ ga-agasakwara m. So ife mmụọ dị ekwu na anyị ga-achịkọta aka ọnụ, anyị dozie obodo anyị. Ife a na-azụ azọ, ife a na-ekwu dị too much. Mana dịka some of ndị anyị na-asị achọ Naijiria na achọrọ ka apụ iche, ineba anya ọfụma, ị ga-afụ ewu dị side anyị kakwa nkụ. Mmadụ ikwu eziokwu, a na-emewe anyị emewu too much. Mana Chineke enyega anyị ike anyị ji apụta no matter what. Mana ị ga-eti nwata ihe si ebe na-akwa. So mmewu dị too much. Mana m ga-asị ka anyị nwa Igbo, anyị jiri ofu obi afụ olu wee harmonize anyị, wee gwa ndị obodo okwu ka anyị kwuru ofu ebe. Because ọnwụ na o mebie n'ala Igbo, anyị ncha ga-lose. Like I said, o dozikwa anyị ncha ga-benefit. So anyị chọrọ ka ala Igbo dị mma. So ihe m na-ekwu ka anyị ncha ndị Igbo ka anyị jiri ofu olu wee na-aga. Ndewo, ịkwuru nke ọma. Ịma ọtụtụ ndị ntorobịa na-elere anya dịka onye kwara ụzọ ya bụ ndụ iti egwu. O nwere ndụmọdụ ị nwere ike inye ndị na-elegara gị anya magotu ndụmọdụ abụọ ọkachasị ndị chọrọ ịbanye na magume ihe iji egwu? Ihe m ga-agwa ha wụ ka onye ji ya jisie ike, isokwana na maka na KCEE bụ egwu ka ị chọrọ ịkụ egwu, maka na Flavor na-akụ egwu ka ị chọrọ ịkụ egwu. Ị ga-ajụ onwe gị ma ị ga-akụ nkwe, ị ga-emenwe ihe dị n'ịkụ egwu. Ife ọbụla akara aka Igbo pụta ya, Chineke nyere ncha ihe dị iche iche. So chọpụta nke ga-eso na nke onye ọzọ. Fọ ndị chọrọ ịkụ egwu, ihe m ga-agwa n'ụwa nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ. Ọ gaghị eme one day. Mụ nwa asụ nwa ebe a, o take process. Ka m na-eme ya, ka m na-ebirikwa onwe m na-edozi m. So ji nwayọọ na-eso ya, azọ n'ụwa azọ n'ihe ọ bụla azọ, ji nwayọọ, Chineke ga-agọzi ihe na-eme. Ọ fọrọ naanị ajụjụ abụọ. Ịma nke so dị ihe jụrụ gị na mbụ, ọ na-abụ ịchịpụta n'ihu ọha obi a na-amapụ gị ruo ugbu a ka ị gafela steeti ma ọ bụrụ na bekee? Onwe oge m nara steeti ịgwa gị eziokwu ya, because akwado before mba n'ime ya. So na nke ikpeazụ a, ihe m nọ dị ka prophet. So onwe ihe na-atụ m ụjọ. Nọ n'ihu ọrụ m, n'ọrụ m ka m dị suppose. Asị ugbu a ga-ekwụsị iti egwu, amara m na ịgwa m otu ihe n'ụzọ uche gị, ma gwa m nke na-abụghị ọrụ ihe ọzọ obi gị ga-agba ime ma asị gị ewezụga ịkụ egwu ugbu a. Well, nkwụsị ịkụ egwu na ihe ọzọ m ga-like imewe like na-edozi ndị mmadụ nọ na-eme interior, na like ihe gbasara art generally. So ga-akwa with that sector.
Ndewo. Daalụ. Tupu anyị echekọta ya, ọ ga-amasị m ka e gwa ndị Igbo otu ozi si gị n'obi kelee ha tupu anyị echekọta ya. Ngwanụ Igbo wụ Igbo ekene m ụlọ. Ofu ozi m nwere ụlọ wụ biko ka anyị nọdụ n'udo, ka anyị nọdụ ka anyị si nọdụ na mbụ dịka Igbo, ka anyị nọdụ n'otu ofu onu ofu obi. Onye ọbụla chebe nwanne ya, na-enode nwanne gị anya, ma isi Imo, ma isi Abia, ma isi Anambra, ma isi Enugu, ma isi Ebonyi. Anyị chawo Igbo ahụ anyị ga-arịji aka gasị ihe udoziri na Chukwu na-afụrụ anyị anya na o doziri anyị nke ọma. Biko onye ọbụla chịkọlọta nwanne ya ka anyị nọdụ n'udo na Chineke gozie ụlọ. Ise Igbo unu anụla ya, ndị sikwuo mbụ ha bụ ibisi Igbo onye anyị anya bara